asị na agụpe ụzọ agụpe ọnụ ụmụafọ Igbo ebe na ebe ọbụla unu nọ anya nabata unu n'oge Ugwumba anyị abịakwa n'ọzọ anyị eburukwa nabata ọzọ dịka ọ na-adị n'izuụka ọbụla bụ mgbe ahụ anyị ji emetụ unu mma n'oge Ugwumba. Aha mbụ Mike Onovo wee na-asị na nke tata na anyị juru eju bara abara, ya mere ebe ọbụla ị nọ dịka nwafọ Igbo biko bịa ka anyị na-aga nọrị ọfụma, maka na nkwa anyị na-ekwe gị bụ na tupu anyị ga-anọrịsị n'ụbọchị tata obi ga-adị gị mma, anyị ga-emeta gị ọfụma nnọọ n'oge Ugwumba. Ihe anyị ga-eji biri n'ụbọchị tata bụ ka nkwa uche m. Ịmana ka nkwa uche bụ mgbe aha anyị na-eji ewepụtara unu ụmụ okwu dị agha, ụmụ ọkpụrụkpụ okwu dị agha anyị ga-atinye ọnụ. Na nke tata ọ dị okwu anyị chọrọ itinye ọnụ, ihe gbasara ịkọ ọkụkọ. Mgbe anyị pere mpe ka bụ ọ na-abụrụ m ụmụaka taa akwa ọkụkọ etie ha ihe asị na ha ga-emebi, na ha nwere ike izu ochi. Kịta anyị tolitere ka ha mere ka anyị mata na okenye ịta dị akwa ya bụ akwa ọkụkọ na ọdịcha ha okenye mma, ya bụ onye weta akwa ọkụkọ ya nye nwata ka ọ taa, ọ bụrụ nwa ntụgharị ka ọ bụ. Ya bụ mgbe anyị pekwara mpe ka ọ na-abụ ọ bụrụ na nne m nwere etu o si megharịa wee taa ịkọ ọkụkọ esiri na nne, ọkpọ m yọọ m biko si m biko m kwetakwa nna m na ọmụ atarịa, maka na abịa n'ala Igbo n'omenala Igbo na mgbe ahụ ọkachasị na mgbe ahụ nwaanyị ada ata ịkọ ọkụkọ. Anyị chọrọ ịjụ ndị Igbo ihe gbasara ya bụ ịkọ ọkụkọ. Gị bụ nwaanyị ifu ịkọ ọkụkọ ị na-ata? Anyị ara ata ịkọ ọkụkọ n'ebe anyị nọ maka anyị kpọrọ ya omenala. Ịkọ ọkụkọ nwaanyị nwere ike zoro ezoro taa ya, mana ọ gaghị ata ya n'ihu di ya. Ihe m nwere ike ikwu na ya wụ na ọwụ na o sie tachata ịkọ ọkụkọ arụ ka ọwụ nwaanyị adịghị mma ịta ịkọ ọkụkọ, mana n'uche nke m mmewe ya na mụ na ya na-agbawa ofu ka ya wụ enwere m ike ịgbaghara ya, mana ọwụ na omenala Igbo nwaanyị adịghị suppose ịta, nwaanyị adịghị mma ịta ịkọ ọkụkọ. Ihe nke m ọ bụ na ọ taa na ịkọ ọkụkọ, ihe ọ ga-eme bụ na ọ ga-akwụkwa anya m ụgwọ ọkụkọ, ọ ga-akwụ ụgwọ anụ ahụ ọ tara, maka na ọ bụghị oke ya ka ọ tara, maka na onye were oke abụghị oke ya o wechighị azụ. Edewe nri ihe ọbụla edebere nwe oke ọbụla ekere eke nwe ndị nwe ya nwere onye nwe ya, onye ije iwere oke onye ọzọ onye chịakwa onye ahụ oke ya iji na so na oke o ji bụ oke mmụnwa bụ dibi n'ụlọ ji, so o were ya oge wechakwara m ya. Ama agbụ ya ajụjụ ọfụma jụọ ka ebe ịkọ ọkụkọ adị, o kweghị gwa ebe ịkọ ọkụkọ adị ya sịmara n'oke ya na-anụ maka ịkụkọ ana ọ ya eji ụlọ akwụ ụmụ nwaanyị ha ata ịkọ ọkụkọ n'oke ya na-ata ịkọ ọkụkọ. Ọ na mfụrụ eke ọkụkọ efile na eke ogwu efu na maka na ọ bụ na ofu na nwere ihe mmemme, so mma efile na ofuru efu mmegburu niile egbu because ime nke na-adịrọ mma iwu adagide gị, so nnezi anya ozi ọbụla na mistake ome hapụzi ya mịa because mmesiokwa ya ike ọbụla iwu na-abụ ka na-ada ọdago nke mbụ nwa adakwa nke abụọ. Ọ dị mma anyị na ndị mmadụ anọrịsị na ịfụ nọ n'otu esi kwuo, ụfọdụ ekwuo n'etu o si dịrị ha, mana ihe m mara bụ na ụfọdụ omenala na-emezi nnapụ, maka na ebe ọ bụ na anyị pụtazi na obodo mepere emepe na ebe ọbụla dị iche iche ụmụ nwaanyị na-atazi ịkọ ọkụkọ, a na-ere ịkọ ọkụkọ na show glass, ịpụta kpọsie n'ebe a na-ere ụlọ oriri na nkwari niile ijiri ego igota. Ọ bụrụ na mgbe ochie ahụ a na-ekwu okwu ya, ọkwa ụmụ nwaanyị na-eme enwere mgbe ụfọdụ nwaanyị ya na nwaanyị sụsọ ebi na-egoro ọkụkọ gbuo ya taa ya takpọọ ma ekie ma isi ma nsị ma ihe ọbụla. Ya mere ya bụ omenala a ga-enebe ha anya. Matakwana na anyị ka nọ n'oge Ugwumba bụ nke na-abịara unu n'izuụka ọbụla. Ana m asị biko ọ bụrụ na ọ dị nke ọbụla unu na-eme n'akụkụ ebe ọbụla unu bi n'ụwa dum gba gburugburu, ọ bụrụ ha na mmadụ bi ebe ahụ, ndị Igbo nọ ebe ahụ, ọ bụrụ ha na ọ dị ihe ndị Igbo na-eme ịchọrọ ka anyị webata, biko gbaa anyị n'ekwentị ka anyị bịa were ya wee haziere ndị mmadụ wee gosi ha etu anyị si biri. Anyị na-aga n'ihu biko. N'ụbọchị tata onye ọbịa pụrụ iche anyị na ga-anọrọ ebe onye anyị na-ebidoro ịnọrọ mgbe gara aga bụ nwafọ Igbo kara aka, onye tụtara na ugwu pụrụ iche, onye tụtara na ọnọdụ nkwanye ugwu pụrụ iche n'ihi ihe ejije na ime ndị mmadụ obi ụtọ. Ugwumba bụ Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba n'akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla, zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba.
Ndigbo ndị agọziri agọzi. Ndigbo the business machine of this country. Ewepụga Ndigbo n'obodo anyị a, mamodi business aga na-emezi, ọ na akwụkwọ ka ga na-agụ. Agụ akwụkwọ ere nama. Another dim surprise otu ndị Igbo na-ezu oji. Igbo people were decent people. Ndị Igbo na-like ihe ọla wụ na enwere integrity. A na-asọpụrụ onwe ha, na-enye onwe respect. But now ihe na-emezi no, you can't blame them. Okwa politicians turn our boys into these things. Ka nkwu eziokwu. All politicians kpọrọ ụmụ ha oversee. But our own brothers, our own cousins, chia ihe egbe na ha chọwa nsogbu. From there, mgbe a chọla nsogbu ha mezie ngiri, use weze egbe mezie kidnap. And today, a na-enyezi the whole Igbo race bad name. All bad. All very bad. Otu shi buru mmadụ ibe gị tipe anyị n'ime na akwụ ọgwụgwọ before gị hapụ onye ọya ezi igbuo ya, ipigbuo ya na ndụ. Ihe ndị ahụ ọ na-eme na Igbo anyị mbụ. Ndị Igbo na-ezu oshi, ndị Hausa na-ezu oshi. But amamoto shi turn there now. Na ndị Igbo na-emezi ihe ọbụla to survive. I'm the very strong. Na dị surprise otu Onitsha by now ji agobele big marketing industry. By now ndị Igbo dị emepe anya, ha kwesịrị ghọtara the trade zone na the southeast na Onitsha and Aba. How are we trying to harness our trade zone? Gamata na ndị Igbo na-abụ uru ọwụna n'ime kidnapping, ọwụna n'ime ihe armed robbers na-ebu ụmụazị egbe ka ha na-aga agba ntụ. This is rubbish. Ebola agro paper emepe Okechukwu armed robber, emepe Emeka armed robber. What is that? Kidnap somebody, emepe or something Agwilo onye Igbo. I feel it's a disgrace. Obuzi ego ka na-achụ. Obuzi ego, onye ọbụla ego, elebe na-esi etinye ego, ahụ spare part ebe etinye isi, ahụ computer etinye, ahụ drug etinye isi, ahụ armed robber, ka ọbụla ka etinye isi, ọwụ otu ahụ ka esi eme. Ọ Chukwu na-agọzi mmadụ. Ndị Igbo tinye anya na business ha ọfụma. Lekwe this movie industry emepere now, a na-eme na Alaba, Idimota, a na-eme na Henda. Ọ na ndị Igbo. Ọ dị otu ndị Igbo si mee ka activate ka ọ wụọ property ndị Igbo. Today ọ ga-remain na land Igbo. Now amechigo Idimota. And so all of those what is the Igbo man doing? What are the Igbo leaders doing to activate the traits of the common Igbo man? Can't we just articulate ourselves and get amazing and Igbo? Anabe Rugin airport. All these things are developments that the Igbo man can bring closer. Onyezo mwazi ono. Ekuzi okwu igba egbe hasimba nwere ọrụ m na-arụ. But when there is no job, the only alternative is violence. Akwụnụ sugbo enwe eze. Ọwụnụ su Igbo enwe eze. Anọghị abụga. Mgbe na-enweghị eze ịkpọrọ onwe gị bastard. So onye nwezi eze mengiri anaghị your heritage. Even among the Igbo marketers, even among the Igbo producers, had together. Amam ebe ndị Igbo nwetere that pro any dream me film maka ndị Igbo. Ka ngota ha mego nwanyị. Gị baa n'office asọ Yoruba now. Onye Yoruba ibe ga-asọ ya joko ma worry. Later. Who's next? Emecha onye ma attend onye ọfụma because based on language, the same thing goes for Hausa. Gị baa n'office onye Igbo sọ Igbo like this. Well, please it's an English office. I don't understand what you're saying. You speak English, please. If I did wrong, I know. Or talking ma, Ndigbo they hate Ndigbo. So that is the problem. Ngane meha gina chokwa kimezi kwa odi ofuma. Onye Igbo fo onye Igbo dika geblite kwa echi. Jo ajiju. Ge make a share everything na. Onye ola na make Igbo. O maka ego coach na eme. Ndị Igbo like ego too much. Onye na make Igbo na ọ na-eme ko lemo go ji enweta ego buru ibu. Onye me na-enwere interest ime Igbo film ko nwe heritage na the industry. Ahụ nwoke kara aka ọwụ anything. Onye dịka Kanu Nwankwo na aba na Igbo eji eme yeye. Onye dịka Okocha ebia na Igbo eji eme ngiri is nothing. But other country states aneme na my state and that problem chieftaincy. As onye say a king is not without honor except where he comes from. Maybe abụọ dị ihe mbụ na anya ndị ahụ maybe. But ndị Anambra kpọrọ Emeka iruru igwe eze. And so it is not the southwest.
So it is in the north. Ngrana north echiem title. Akpom true Nigerian boy. Na Liberia m gara akpom say na mo nwa ha furu efu. Ndị Igbo ndị timshi ebe akpọkwala m nwa ha. Okagonko. Ogafego 200. All complex. I need the reorientation. I need the serious conferences. I need to about our campuses, our universities, our secondary schools. May our younger youths address. Can they originally sound about the people they are? Because on the Wutem Ndigbo Nemezika enweghị ebeheshi. Ejem Germany some few years ago, meted some few Africans. What is your name? My name is Ayango. Where you from? Kenya. What's your name? My name is Akinyi. Where you from? Kenya. What's your name? My name is Blessing. Where you from? Nigeria. Blessing. What is your African name? I don't like using it. My African name with Choma. I looked at her. Do you know how redeeming it is? That name Choma. What you can make it? It's some poems on Emeka Ike. Now we are. I'm one for. Oh, we came one now. I must answer the proper name like the white man will answer his name. Huge, very well. I need lose here by the day. I need to I now so you bonda. Mohene make an abatai. Our cockage and abatai. Only a grab of Fuma. I want to book on us here, but all my science here of Fuma. Left to me, in school, they preach that if we can teach some of our courses. Now, as you boy, only men are China, and they did their physics book na English. It's written in Chinese language. And they mean India. And they mean all over the world, Russia, France. Our English getting their science books or any of their story books. Where are Igbo scholars? The historians, they are outputter, they will figure para generations unborn uru. And my jo agwoman na jo igota Igbo history. On them come the test to drink that water of Igbo history. Where are the scholars? When we have scholars in the West that told us about Oduduwa. Ndi obanu kata san hawo omo Oduduwa. Amu Oduduwa. Abumu onya asuni Igbo. Abumu Jesus. Abumu Israel. No. It's not a satisfactory answer. We need scholars, academicians to begin to put their heads together, to begin to move the Igbo man forward. And it has to come from the leadership. The leaders need now package but for this one, a push forward towards that end. They okay technology. Ndigbo technologists push her forward financially and back them up. Trade zone, push her forward. Before you know it, the Igbo man will become the king of commerce that he is in the nation. So, as you see why I need him reorientate. Na he need alo monye Igbo. Enwere m sobu na choto mi sha muru mu Igbo na ewutezim na I na asu English. Queen English ka I na asu no line. No times why English Chineke me Mike Bia. Yes, daddy, what is that? How will I do it? We need to teach them. I'm trying to get them an Igbo teacher. We need to open up so many other ministries. We need to empower our elites in the Igbo race. Can the elite be the power our growth? Because our growth is very, very or the sporadic, or the very slow. I know I got time. Sometimes on this I become this shame. Okay, now we keep adjusting, we keep working on it. I believe in that education, education we may empower. The first empowerment you need to give to any child is education. And I believe in now, Obem now as a star role model. All the him we keep pushing to young people who may accept easily. So I'm feeling education is one of the things I can push to them, and they accept it. So let the child not be confused.
akwa asọ dị na-aga akwụkwọ na-enwe ego ka anyị soro gị no gị chọzie gị gocha akwụkwọ gị chọkwara ime music gị mee gị chọ na-atụ ahịa gị mee ngiri gị na-atụ ahịa but prerequisite ka akwụkwọ. So I felt that I can use my position nwere ike iji ọnọdụ Chukwu dere m wee mee encourage ụmụazị some few kids under free education scheme here amongst the students when I'm lecture ka anya nne ha na-enwe so well, don't worry, they must go to school. That is only way we can touch humanity and we can change lives. Can ụmụazị na-enweta benefits of the hebra luru as a star or the man in free education ekelere m Chukwu maka ya. I think I feel better than that than m ga na-agba okoso. All the bad a na-akụzi Igbo in so many ka m kwukwa eziokwu Igbo adịgo extinct. Ka m gwakwu ndị Igbo unu aga akwụkwọ extinct, unu aga akwụkwọ mkpuchi. A na-asụsụ Igbo most curriculum na Lagos State gikwe Igbo as a course, a subject. Ọ na-adịzi much ọkwa na Yoruba ọ dịzị ka onye Igbo ozi Yoruba ka ọ ga-asụ. Ụmụafọ Igbo ka anyị nye onwe anyị ugwu, ka anyị respect ebe anyị siri bịa. Ọ bụ eziokwu na anyị nidiri ego but ka anyị na-eche echiche ma anyị na-akpakwa ego ahụ. Ịkpa ego ka ị ga-eji gwa your neighbor enwego m ego wụ rubbish ego. Ọ na-adị mma, ọ na-aka mma ka anyị na-akpakwa ego, ka anyị na-akpakwa nke nwere sense, ka a ga-eji enye anyị respect echi that this man is a responsible person. Then ka anyị na-agakwa n'akwụkwọ. Anyị nwee problem ka anyị gakwuru, ka anyị ga na-aga police, anyị na-aga court, anyị lụziri ọgụ na main road. Enwe problem onye ọla nyere nsogbu bụ ọ na-aga court. Unu atụzili ụjọ onye nọ democracy. Ọ dị onye ọla nwere ike ime onye Igbo ọwụla anything. Kpọrọ onye ahụ, kpọọ ya police, gaa kpọrọ lawyer, dị akwụkwọ. Iwu Nigerian, ị nwere right idefend onwe gị, ị ga-enwe right ịkpọ ndị human rights activist, kpọọ Ugwumba, enwere ike ịkpọ ndị dịka nwaanyị anyị ga-etinye aka sign ya na court. Gị na-aga case ahụ, gị ma na ịdị ọfụma. Anyị na-ịdị otu. I'm begging the Igbo man, let us come together, love ourselves, be our brother's keeper. Eme nwane ihe ebe a, gị chọta ọsọ onye Igbo, tigi isi ebe a, gaa jụọ gị na-eme onye Igbo ibe gị. Ụnụ Ugwumba bụ Ugwumba. Adị m anyị ga-adọbiri etu ahụ, nkata ahụ anyị ga-adọbiri etu ahụ. Matakwanụ na anyị ka nọ n'oge Ugwumba. Ihe gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ka anyị fụrụ ntutu taa si na anyị ga na-akwalite, anyị ga na-eme ya na-emete ya mma site na nkwado unu. Anyị na-ekwukwa na asụsụ Igbo ahụ a sịrị na ọ ga-anwụ na ọ ma anwụ, maka na Igbo kwuru okwu si na osisi ka a gwara na ọ ga-anwụ o wee kwuru ofu ebe, ma mmadụ ka a gwara na ọ ga-anwụ o wee gbawa ọsọ ndụ ya. Ya mere ọsọ ndụ anyị na-agba ugbu a bụ na anyị ga na-asụsụ Igbo n'ihe onyonyo. Ya mere ebe ọ bụla anyị nọ dịka nwa afọ Igbo ekwene ka asụsụ Igbo nwụọ, maka na ọ bụrụ na asụsụ Igbo nwụọ, ihe ọ pụtara bụ na Igbo anwụọla. Ihe ọ pụtara bụ na ndị ahụ Chineke kere kezie ọfụma wee kwa aka kezie ha ọfụma na ha anwụọla. Ya mere anyị niile ga-asị tụfịa akwa site n'ịdị na-asụ Igbo. Ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba bụ Ugwumba. Anyị chọrọ iwetara unu egwu ọdịnala ka anyị gbara egwu. Ọ bụrụ na anyị gbarịcha ya bụ egwu na-achịta azụ, aga m agwa unu ebe asụrụ asụ dewere ọnụ. Ugwumba. Onye agha na nwanne sie n'ike ndewo.
igwe ejenga ọ dị mma ụmụafọ Igbo ana m ekene unu ebe ọbụla unu anọ na onye ọbụla nyere m oge n'ụbọchị tata ana m asị ka Jehova gọzie gị ka Chineke mee gị mma nya bụ oge anyị na anyị nọrịrị amara m na anyị nọrịrị ọfụma anyị metara gị mma ọ gwanụ na ọ dị nke anyị na-emeta ha ewe n'iwe izu ụka na-abịa abịa anyị ka ga-abịakwa ọzọ maka na anụ gbana taa echi bụ nta ya mere eji m aha ndị na-enyere m aka aha ndị na-egbara m aka n'igwe wee na-asị gị biko ebe ọbụla ị nọ biko chebiri aka ghọrọ m n'izu ụka ọzọ maka na anyị ka ga-abịakwa ọzọ aha m ka bụkwa Mike Onugbu mgbe na-ekene unu na-asị ka Chineke gozie unu ndewo. Ugwumba ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo. Ugwumba.